ọ dịka ọ bụzi rice Igbo nwesef anyị rimeziri ya ọ mara onye ọbụla ọ mara ikwu na onye nta ahụ ọ rice Igbo na ntụle ya ọ mere etoghe ma ọ bụ ndị ihe ọma ọ mere etoghe onye ọ masị gị na nsịsa ka m siri reme nga ekwu ome ime ọ mere etoghe anyị bụ ụzọ ekpochi na anụ nke ahụ unu enyekwa amị aka ndị bịara be mmadụ ego ya ahụ ka ị na-atara anụ ịbịara biri m ego ore ego m jegoro anụ ibiri m ego ore ya jegoro ọkụ iji ementel ya famili ezigbo di nwunye biri ego a na-atakorozie ego ha ka ị na-atara ya etu adị agụ mma ọbịtara otu lapsụ nke ọzọ atakwasị aha ọzọ a na-ede na-atara aza na-edewe ọkụ otu onye ihe ọma gbara nkịta ahụ etoruo bido iri ọkụkọ akpọ ya Okorie ọzịa nkịta ya nọ n'iri ọkọ onye akpakwara nkịta ahụ aka ahụ ọ na-abụ onye akpakwana ya aka onye akpakwara nkịta ahụ aka agba ya nkịtị oru otu esi mpa ya edowuo ya ọ chọrọ ihe birikile ya jebe ọrụ tupu ọ nata ọbụla egbuola nkịtị ahụ ọ manya ndị ọrụ birikile aka uche ka ha ji ala abalị ka eji ala ọrụ birikile ọ nata mgbe o ji nata ewure bigi ya eri savụọ ya anụ dị egwu ọ na-ajụ mma anya ma ọsọ nsị ya ndị ọzọ ribere asị ya ribe nọọ ya nwụọ ribe nọọ ndị iwe nwa m ribe n'ọhịa ribe nọọ gị iwe nwa mana ọgada ya o rie na erimite tapụta ọkpụkpụ kpọpụsị nkịtị ya nị papi a na-ajụ onye na-egbu mkpụrụ ifu uchicha ahụ ọ sị papi ya n'ọhịa nọ nkịtị ya ka ya na-agba ka ọ bịa taa ọkpụ ya tapụta nkịta anyị ka ị na-akpọzi ya anụ nje ka ị na-ata ihe ahụ anụ nje ka ị na-eto ọtịta ahụ naanị nkịta gị ahụ bingo ka ị na-ata ọ sị papi ya ọsị mbọ mba na-enye bugo ụdịrị anụ ha nna ichiri ọzọ naanị nkịta ahụ ka ị na-ata ị na-akpọ bingo so okwuru ọra ka ị na-atara ihe ọ bụ eziokwu ihe a bụ akụkọ gị na onye ihe ọma mana papa ya agụgụ ezigbo mmadụ o jegbuzie oke ya ndị otogo riburu ọkụkọ mana papa ya ejizi egbuo dị ọkụkọ anya nwaziri onwe ya ọ bụ dị mugu kpata anyị agụba anụ guju ekore oko ọ bụkwa gaa ya ka ojuju anụ niile ga ndị ọzọ eriele ọma na anụ nkịta ya ka ọ na-akwapụ mgbe ọ kpọpekatazi ya ọkpụkpụ apụta ya na odu a na-eme ọkpọbazie nkịta o ji ọkpụ ya ahụ o jizi ọkpụ ya ka ọ na-akpụ ya papi ya na-eji ya nje ki n'ime onye na-egbu mkpụrụ ifu uchi nke ọsị ọnụ ọnyịnya na nkịtị ya nke a na-akpọ ọ bịakwa ọ dịkwa ka nwatakịrị na-eje ozi ofuma ebe a na-akpọ nwa ahụ onye nọ nso ojipụ ọtọ ọmịo tika ọ gbabata oje ozi ọ na-asa afụ nne ya ọ na-asa afụ onye nọ nso ndị nna agha aghụghọ agbafusie onye ọbụla na-amịgharị ihe a na-ekwu mechiri onye ọbụla ịmazi nke m egwu onye nọ nso ofu onye nọ nso ahụ abịa oru ofu ụbọchị the man na-ejecha mitin ndị ihe klọb ha mmechi afọ ndị ọzọ wee bata onye nọ nso na-agbarakwa bịa ọsịasụ nwere ana onye nọ nso esu nwere ana maka onye nọ nso enwe onye ọba afịa mana mmadụ na-azazi ya mmadụ azabazi dị onye nọ nso maka ya na-abịakarị maka onye nọ nso bịa ọbara afịa nwoke were buru ọkụkọ ofu ozu ọkụkọ ebiri ya dọbara onye nọ nso weta ụmụ jus debere onye nọ nso nwoke ahụ na-ozi ala wuchi kupioles o yiri bata ọ na-ozie na rumi ahụ onye nọ nso ribe anụ onye nọ nso a na-eri anụ rikata anụ ịmọgonu anụ karịrị ga kpụ ụmụnne ọsịa ribe anụ iri juo ikeji ya n'ụta blu idebe echi ụmụnne ya lere anya onye nọ nso bara n'ime pụtabeghị nọrọ ebe a na-anụzi ka ọkpụ na-adakwara mkpamkpata na-akpapụ nkata
ha bido ebe nya anya fụ na na-eri anụ anụ nke ya na-eri ma enyebi ha papi eyiri ototo kupioles na-akpa ha nkịtị anị ha nwa onwepụta obi ha ga-eji bata be na-eri ya maka ha na-agbaburu ozi ọzọ ha na-agburu ozi ọsọ ori uru ete ya atọ m ụtọ o ruzie ka o ruru echi ya nwoke ejeje abata tikwe onye nọ nso ihe niile nọ n'ụlọ ahụ ma egwu ma ọkụkọ ma onye ọbụla ma onye igwe na-ewe ọbụla chena nwoke ga-eji anụ abata ike gwụ biko ya bụ nkata ụtụtụ anyị na eti anyị n'ụbọchị nke taata na-esonye anyị onwe ya bụrụ mere gị ọ dị fọdụ ma ozi ya gbasara dị mkpa ihe rụọ ya aka ịpasịkwara onye ọzọ chighara onye a ị mara anyị ka bidoro ọfụ mana na-eme ka anyị na-enwetukwa iru na-enwekwa mmadụ mgbe ndị ewu